Budo ke benile. Man can jump off and I'm off the base. She can. What is going on? Guy. Yeah, I need it. Organize the beginning. Okay, you go. You can walk through the other school. You have a freakish. Look about the naked. Bye. Hello. Something tell me that. Hello, how are you? How are you this morning? How are you this morning? Morning. How are you this morning? Okay, tell me this morning. How are you? I put them to record. I dress good, man. I brain block English, too much. Okay. Small. Right. Yeah, I in Nigeria come. Oh, okay, from Nigeria? Yes. How are you finding England? How are you finding England? How are you finding England? Oh, England is England for. Oh, God, what beautiful place. Right. Nigeria too beautiful. Right. Imo Comedy, our place, go, Igbo land. Beautiful Igbo. Beautiful. Because I want to buy one or two. Buy something around. Okay. Basket. It's right there. It's right there. Oh. Took me around. Okay. Oh, I did come back to look at the welcome. You want any chocolate? We have many variety of chocolates. Chocolate? Yeah, these are all chocolates. For children, okay? Yeah, okay. Children. No worries. Hey! Ooh, on your India or America? India. Oh, India? Yeah. More than one Imo State. Hey! Because the red on, sir. You want to attend to customers. Rush to him, you come back to me. Hey, you can pick. Let me be pick while I come to you. Oh? Hey! Beautiful place. Hey! Beautiful shop. Yeah. Hello. This one biscuits, okay? No biscuit. No biscuit. Huh? They are no biscuit. Wait. They are not biscuits. This one, now wait. Huh? Biscuit. Not biscuit. What? They are for female hygiene. Female hygiene. Where did they use that? Huh? Where you use that? In the female parts. Oh! Pad! Yeah. Hey, listen, the more. Pad. Tell me, I want to teach them a biscuit. Make I buy for my children. Okay. I don't know saying a pad, don't you? Hello. Where are you? Oh. Hello. Hi. My number. Yeah, biscuits. A biscuit, Yeah. Oh, biscuit. That one look biscuit too. All right. Let me pay you. Okay. And go. Oh, Chineke. Onyama. Yeah. Everything, how much? Wow. 8 pounds. 8,000. When they open it, 8 or 8, 9. Hey, yeah. And change. Which currency is this? Also? It is Naira. I don't know what currency it is. So which one I go give you before? This is England. Uh-huh. Pounds. Pounds? Yeah, pounds. Like I give you pounds. Yeah, we need pounds. Who do me, give me? Bank. Who do me, give me? I don't get pounds. Pounds why I carry come here.
all your people don't suck and finish. Everybody money. If you piss, money. You bath, money. Everything, money. No only naira remain for my hand. So that this one I get. Pack for me, let me come out. You're in England because you need England currency, that is pound. Pound I no get that. This one a pound they use them for our own country. No, why you not go use our own? This is not Nigeria. Oh, what's right? This is not. Where your manager? Who they manage this place? Where your manager? Who? What? Is that not Chifimo? Do you know him? No. Oh, money, money. Enyem change na si so na aga chema ọkwalọ nọ UK nọ you can do map no but I'm map no bodo no loi no plant enwe ihe m na ahụ for so mgbe m ahụ na yaro udi ọzọ kọ ya money ego ndị ba iri n'ụlọ always egwu ka ikwere ma ego anyị because ego anyị anyị kwesikwere maka ha ego nke ha a na-eri ya na bag ọ bụ ihe m na-ekwe abịazi ebe a kai ha ji ya ọ bụ ihe ọzọ kọ mana they go chop our own we go chop their own for our how much is it? 8 pounds. 8 pounds. Yeah. Okay. 8 pound or ego le head pound kọ Chief Imo. Ego naira. Mana ọla ego be anyị. Agala am ọsị ihe wee ga ejide sọgọ na ebe pụtara ebe a ti iri gidere ego na ri wọ na ọ yi gị na You know what happened? This year. What's it? Get the receipt. Get the receipt. Get the receipt. I will sorry. But inye ahụrụ m na m ihe m bụ ahịa azụla Iro were ya gotere wuru agaghị bread gotere ụmụazị. Thank you nwunye gị eo Chineke gbalịa I give you a bag as well. onye ọcha ndị a ntọ agwara gị na on the other ones, yeah? nwunye thank you o asa ebu na-adị enye waterproof na-achị ihe n'aka asa unu tinye n'aka mọọlụ ekite ịhụ ndị ọcha ka ha kụcha ma banana ụfọdụ uku akpụ n'aka sa ahụ ga-ahụ waterproof ihe na-emegbu ụmụazị anaghị eku anaghị akwụ onye ọkwọ nkịta ha jere dị ikoro nkịta adị ka m nwere ya kwụrụ nkịta na chekwuru nwa ya na lekwanya ike ị ga-eji ego mma gị were ekoro nkịta obodo ka ji gbagbuole ha gba ndị nọ na ya agbagbukwuru anyị na ọhụ ya ka m ka ekele m nke m ka mma ịhụbeghị abaghịgabeghị m n'ọnọdụ ndị ọcha ka nwa agbọbịa mara mma oke esi otu ekusiri ma ndị zụrụ kọrịo ma ndị zụrụ ma gị ihe esi otu ekiri ka nwa agaghị achịgbagbuola obodo oke ma ya gbagbule ha agbagbu ihe ọma na ya ihe eji eme anyị ebe anyị were ihe ọma lawa ịgbalịala ịkwana onye ole nna onye ebe amụgo na ọbịa nke ele ebe amụgo na abịa isi anọ ka ọ bụ isikwa anọ isi oche anyị amụdara ka amụ ube amụda na ọgụga enwere nwanne anyị nwaanyị adụburu ebe ka ọ bụ nwanne anyị nwaanyị alụrụ ndị nga ọ na-eme esie ihe ọnụ n'ala nwatakịrị buru ọsọ gbara alụ sapụ olu okwe unu sie na ngwanụ thank you o ebe ikigere nwanne gị nwa onye nwa ka ikwe gị nwa welcome o good boy thank you onye ọcha ndewo ihe ka ekwuola ụka awụrụ mmadụ ikwu ka nyọla sista pata zụkwa akwụkwọ ebe akwụkwọ